N.T.I TV, ụmụ Igbo, nnọọ. Igbo nsị na-ekele mụ na-ekene ọnụ. Ife nji na-ekene unu bụkwa ogologo ndụ ara isi ike, ife akwa gị, ife enwe. Otu nke ọ ga-eme unu n'ụwa nwa ọdachi ekwe nwere ọkwụrụkwa echi unu nsị ọba jirikwa ejiri. Ọzọ alịlị nya ka nji wee gbaba ndị odogwu, nya ka m ji wee kwaba mbem ka ụmụ Igbo wee mali n'ibe a na-akọ nwere ebe ọ na-adị. Tegede Igbo kwenu. Tegede Igbo kwenu. Igbo rieni. Igbo ṅụọnụ. Ada mama maka na-akpọ Nna-Tuu the family doctor. Ezoloma. Ebe ise nweta nkịta bụ na N.T.I TV. Ebe a na-akọwa ka o si eme na Igbo. Ma anyị ṅaa ntị. Ọ bụ na ndị Hausa, o ruo time ndị Hausa ji eme ekpere. Hausa niile. Ma ndị a na-akpara na baro kwaje ebe a na-ekpe ekpere. Ma ndị na-eji mkpọ, onye ọbụla gbajebe ebe a na-ekpe ekpere. Ma ndị nke na-eji ike. Ma ndị na-eji ike, onye ọbụla ejebe ebe a na-ekpe ekpere. Ma ndị nke ji akụkụ aga, onye ọbụla agbajebe ebe a na-ekpe ekpere. Ihe a na-akpọ ya bụ okwukwe ndị. Ma ndị isi adọrọ ha n'aka jebe ebe a na-ekpe ekpere. Ma ndị isi. Ma ndị ngwọrọ. Ma ndị nọ na wishie, onye ọbụla ejebe ebe a na-ekpe ekpere. Oru nọ na 2022 ewesị na the presidency ga-esi n'aka ndị Igbo. Nọ ndị Igbo ka a chọọ. Kedu ihe ji chọdo inye unu ya? Ka e were m unu. Ya ihe a na-eme ụmụ obere nwa. Ya ihe a na-eme obere nwa ka o wee rara ụra. N'elu ama m isigo otu ị na-egbugbu nwa aka ọ na-ararụ. Ị na-edegori na ndị ugwu a na-egbugbu unu aka ọ na-ararụ. Achọkwa m ije ebe ahụ. Akwa anyị na-ekwu okwu na anyị nidiri ka anyị nwere onwe anyị na be anyị. Ewere weta ihe raka presidency na asịsị. Adịbekwachi o. Just asị na president ga-esizi na bụ unu. Asị. Ma ndị niile, ndị Igbo niile, the whole politicians ndị Igbo niile were amapụta iji ịzọ president. Ndị Igbo ifere ada eme unu. Onye nke a pụta ọmarị sambọọdụ ya presidency. Onye nke a mapụta, onye ọbụla na-declare intention ya. Ọ chọrọ ịbụ president. Unu niile, the whole ex-governor niile, onye ọbụla na-atụcha president of ebede. Iferari unu. Ọ bụ na ndị ugwu chọrọ ịpụta ka a gwara chọrọ ịpụta the presidency, ha ewepụta mmadụ na-abụ. Orike nne ewepụta mmadụ ịtọ. Chekenu, unu ewepụtara mmadụ one na the presidency. Unu ewepụtara mmadụ one. O ruola n'aka unu. Onye kwukwuru onwe kama ọ ya kwudoro nwanne ya, akwatuo ya. Onye elela ya n'azụ, mmọnwụ anyị na-aga n'iro. Ọ bụrụ dị na-asị ka enye unu presidency a ka unu jee. Ọnụ na-enweghị ike ịkpakọ unu ọnụ. Ewepụta otu onye ma mmadụ na-abụ. Ka anyị wee ya mmadụ niile a na-enupụta na ha na-eji ịbụ president of this country unu a. President of country unu. Mmadụ onye a na-enupụta iji ịbụ president ya. Mmadụ onye ga-atụzi vootu a. Ma ndị bụ gọvanọ ya enwe ihe ha mere n'obodo ha, mmiri ka na-eburu obodo ha. Ịchụnwa obodo ijebe chi Nigeria. Ụfọdụ achụnwa ezinụlọ di na nwunye ha na-alụ ijebe chi Nigeria. Ụfọdụ achụnwa kindred ijebe chi Nigeria. Ụfọdụ chịrị steeti ha jide ụgwọ rie ego ijebe chi Nigeria. Bịa ka njụdị ya ọnụ bụ ndị politicians ndị Igbo. Ifere ọ narị emekwu unu. Unu ncha mapụtara ka unu jee bụrụ president. Mana ofu nwanne unu nwoke
maka ihe na o kwuru ka anyị bụ ndị Igbo ọ metụtakwara gị ka anyị nwere onwe anyị mara ma ya ekuru ume ndụ n'aka ndị a naanị ọnụ ahụ o jiri kwu ya ọ na-agba n'obodo a jee obodo mba ọzọ jee kee ya agbụ kenata ya ebe a na-ata ya afụfụ ekwute okwu prezidensi ị na-ekwudo okwu prezidensi a ikwucha n'okwu nwanne gị nwoke ahụ eji naanị m anụkwadị na ọ na-abụ onye eji nwanne ya na mba na ụra ada atụ ya naanị m anụkwadị na onye aka ji nwanne ya na ụra ezu ike ngwa unu niile ṅaa ntị ma ụnụ ma ụmụ ụnụ onye ọbụla nupụta prezidenti utu omume a mgbajieni na ebe a mgbe ụnụ rata n'ihe nnu ịma na dị pipụl na ha na-emekọ ihe ụnụ amalụfa ụnụ na-afụta ha ụnụ na-asị na ha awala anya na ha amala ibe ma ha na-eyuzu unu mgbajenianị unu rukwa awụ ụnụ n'ala ka esi awụ ụnụ posta niile ụnụ na-ama ọta ka ụnụ mabara posta prezidensi ọta mana onye nke bịara were mepee ụnụ anya nye ụnụ light ka ụnụ mara na na-eyuzu unu unu eke ya agbụ debe ya n'ime ọkwa prezidensi Nigerian president prezident onye Igbo ngwa gabanin ihe a mana na na-eje anyị na ụnụghị anya ka nji unu ehi a ga-eje anyị elebe unu ịrata ya nnu ịma na ọ bụrụ ndị ugwu na-ekwu n'obodo a ọkwa Igbo presidency gabanin na achọkwa m isi na ịma nga ahụ win unu niile win Abuja ga-abụ unu niile mana isiokwu m bụ ya enwere bụzie na-ewetara presidency ka enye anyị ihe niile na-apụta kịta ewe na-apụta ya hụ na anyị ewepụta mmadụ na-abụ ka e were nwa ifere ademu ma gị nwa ma unu na ụmụ unu ga-eje unu ncha nupụteni ka unu jekwu ebe a ka a tụọrọ unu ihe na-akpa ọha nkata ka ị na-akpa ị mụrụ ụmụ ole ị na-azọ prezidensi wit ndị ugwu ebe onye ugwu ji akụkụ aga mụrụ ụmụ 30 onye ugwu na-achị nnama mụrụ ụmụ 40 onye ugwu kpuru isi si otu aga mụrụ ụmụ 30 ndị webe ya na-apụta for presidency ịmụ ụmụ na-abụ ha na-abụ nọ na London onye nke atọ amụ ya ịtọ ọ nọ na London ọ nwere nne mụrụ so otu kedu ndị chọ ka a tụrụ gị votu a iji eje ama ndị ahụ aka ị na-eje ama aka ị mụrụ ụmụ ole gị bụ onye Igbo ị mụrụ ụmụ ole ị mụrụ ole ị sịra ha ama ihe na Hausa ị mụrụ ụmụ ole o ruola n'ihe eji mmadụ eme o ruola n'ihe a na-agụrụ mmadụ ọnụ o ruola na bịa kwụọla laịnụ ụmụ gị ole ya kwụ na laịnụ onye Igbo ụmụ gị n'one ga-abịa ịkwụ na laịnụ ị mụrụ ole onye Hausa na-eri onions mụrụ 30 ha nwere isi o ruola ebe a na-enwe isi mmadụ ka eji aka ọkwa unu